ọkwụnụ fọrọ na ọnụ na-afụ ebe a dịka nsi wee nụ na ka nsi wee fụ a sị na onye Igbo be anyị lụrụ ya n'obodo oyibo. nene ya ọfụma na onye Igbo be anyị ife abụ akụ dị na mba. mma atacha onye rụrụ ya ụta ma nọ ndụmọdụ ka m bịa ka nye idedechakwa nke a ị ya afụkwa ọzọ na-eso ya. nke a bụkwa onye mụ na ya na-abọ kpagoro o gosi m mmadụ one o welu n'ọrụ na-achụ mmadụ 400 mmadụ one o were n'ọrụ na China ife abụ textile factories. ọ nwanne anyị nwoke nwe ya ọ bụrụ ofe ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ o nwere ya hinne na China. gwa m mmadụ one o were n'ọrụ n'obodo oyibo maka na ebe nwere enabling environment, maka ebe nwere support from government, ebe nwere relative peace mmadụ ya nọ mee biznes ịkọ mkpụrụ ọmịarụ gị. ụnụ afụrụ ya na-enu ka ndị ọchịchị anyị si wee debe be anyị ụmụnne anyị gbarụzie jee na mba na-akụ mkpụrụ ọ na-amịrị ha n'ubi onye ọzọ. mana a sị na m eji okwu anye ndụmọdụ maka anyị atọ gbabazie ife ndị a na-arụ na mba ya enye gị nwee ego dịka ofu onye, mana ọ bụ na ịlụọ ya na be anyị ọ bụrụ nwa toto okwuru ka ọ bụ maka akọ na ruru ụlọ bụ nyanwa na-erute ụmụnna. maka ọ na-abịa ebicha na mba anwụọ n'ozu ebunatara ụmụnna ozu mana akụtọ na mba. ụfọdụ na-aza akụrụ ụlọ mana akụ ha dị n'ụzọ. onye ka o ji abụ ntichakwa mkpu nna-ayọ nekwa Lion Business Park abịakwa m ọzọ nee ya ote na ntị were mkpu ya ebe e nwere 2,000 hectares of land n'Enugu steeti 9 mile na former toll gate just one pole from express. That metropolis if about the heart of the town nee ya 2,000 hectares of land. anyị amarapụ ife ọjọọ kpara obodo. The good guys should come together. ekwesịrị inwe coordination. anyị kwesịrị isi enough is enough. anyị amarapụ be nna ọ dịzi otu ọ dị ọ bụrụ otu a ka ọ dị arapụrụ anyị ya. We can't display the act of cowardice. eji esteti emeghesi mbize dị iche iche, eji esteti emeghesi ọhịa dị iche iche ime ọfịa ọtụtụ ebe ndị ori na-ezo maka ọ na-aba amụnye ọfịa ọkụ reptiles agbafusịa ife na-ata ata agbafusịa maka na eseti the bush on fire. ewere estate ewere development anyị ama atọchewe gọọmenti maka ọtụtụ bara n'ọchịchị nke bụ eziokwu na echiche ha nwee ka ọ na-adị. enwekwa few of them na-anwa mana anyị nwa ya etinye aka we are the government. ọ bụrụ ndị ahọpụta bụ gọọmenti anyị nwa bụ gọọmenti ọha nwe eze ka anyị tikọ na akọ na Lion Business Park. ana m eti ya ka mkpu a na-achụ ebe 500 investors now. 500 investors a ofu onye nwe ndị nwere shop 10 onwe ndị nwere 8 onwe ndị nwere 6 maka thousands of shops 22,000 shops ka a na-arụ ebe a. 5,000 nogoro under construction now na ya ka a na-awụ dekin na-ekwu ekwu na-eme eme akwụsịbere ọrụ ebe a for a second. ndị bịago na construction site a ya agba aka ebe a bịa ebe a ya enwe monumental city. o nwere ife ọ na-achọ n'obodo otu esi nwee Banana Island nke a bụ ebe obibi dị na ya, enwe VGC Victoria Garden City nke a bụ nwee Omole Estate and so many other places enwe na Lagos. ife na-agwụ na ebe a bụ na ebe a comprise ife ọ na-enwe n'ụwa a city nwee ike ịnọ na ya 6 months emapụta iro ife ọ na-ịchọ dị ebe a. ọya ka ndị west nọ microcosm of heaven nọ a miniature. ife dịra anyị bụ otu ha isi eti ịgba n'obodo ndị ọzọ ka anyị buru egwu abata be nna na ya Lion Business Park. ịkpọ anyị n'ekwentị akọwalụ gị aka na-eme second phase of the promo ọ na-achọzikwa ịgwụnụ ebe ya abịakwute obere ụgwọ agbatịalụ gị ego fọ ọnụ ahụ isii. isolo lụba shop lụba warehouse lụba factories lụba residential estate ife niile a dị ebe a. ebe a ya enwe amusement park enwebụghọ n'ebe ọbụla n'ala Igbo na the whole 5 eastern states onwere ebe nwe amusement park. no ndị be anyị si ebe a na Tinapa na Calabar si ebe a na obodo ndị ọzọ onwere ụdị ebe nwere ife a na-achọ inwe ebe a na the whole Nigeria. ebe afọrọ ife yitụrụ ya bụ na China na Dubai. anyị necha nke debe asị na anyị alụ ọka ibe maka ndị Igbo menwuru ya. anyị dị unique, we are special species na the surface of the earth. kama anyị ama agbanya bụ egwu anyị ekwebe n'isi na ya Lion Business Park kpọtụrụ ndị God's Agenda Productions ka anyị tii gị n'ife a na-eme. ịbata na WhatsApp group a ịfụ the standard of shop na ebe a na ya enwere ebe ya afụ size shop a na ka mmadụ ịtọsi gbatị aka ha cover the wall. onwere ebe ya afụ size shop a na the whole Nigeria. ife ọ dị ebe a bụ 22,000. afịa ọbụla a na-azụ azụ ya enwe zone ebe a ma textile ma medical ma beverages ma provision ma cosmetics ma motor parts. afịa ọbụla nwee zone. ife dịka ofu ahụ na-abịa abịa ndị na-arụ shop ebe a nwee ike ịkwakpu ebe a
nke a bụrụ nke maka ọtụtụ ife n'ebe a na-eme ebe ọ dị viable ọ na-adị busy by the day. Estate bụ ndị lụcha ha kwakpuo. Warehouse ịlụchara ana ị na-ebunata container no free trade zone. Container ọ na-abata na one port ma ọ na Apapa inwe structure ebe a ihe ebunata afịa gị ebe a ka ya nọ mee ya inspection. Ime akwụkwọ naira ị nọ ebe a na-eme manufacturing ihe eme export without paying no import and export duties or free trade zone. 2,000 hectares of land a na-ekwu a na-eme ife abụ ife afụ bụ na mbụ Lion Business Park ebe ụmụnna wee ike ịlụ ụdị factories a ma ndị nọ Canada kpọọ m ndị nọ China ọ bụrụ ofe ife ma ndị na-arụcha jeans na America ma na Mexico ọtụtụ n'ime ha kpọgo m sị mụ na ọ gụrụ ha agụụ nnata maka onwere ife dị ka be mmadụ no place like home ka bụ onye adị na ọ na-ana. Ụmụnne m ka anyị tikọ na aka ọnụ kpọọ n'ekwentị etufuo oge maka second phase of the promo na-achọkwa egwu na ya Lion Business Park. Ị bụrụkwa responsible agent kpọọ n'ekwentị na-enwe na good news maka ọtụtụ n'ime ụnụ na-achọ bụ ka ha soro tinye aka a na-achọ ka structure ka ya esi wee karịa ndị agent along kpọọ n'ekwentị ị bụrụ ha na agent ka iso n'ife a na-eme. Ebe a bụ ebe a ya enwe ife a na-akpọ Lion Square ebe a ya dị enwe night life 24 hours họteelụ ya dị ebe a bụ 5-star hotels ọ ya adị ise skuulu ya dị ebe a bụ world class hospital ya dị ebe a bụrụ nke 100 base no world class equipment ọ na-achọ n'ụwa ya dị n'ụlọ ọgwụ ahụ. Anyị enwe fire service station anyị enwe shopping mall anyị enwecha minimart na estate anyị enwe tennis court anyị enwe football pitch o nwere ife ọbụla ị chọrọ n'ụwa ị na-akpụta ebe a flyover ya esi n'Enugu Onitsha expressway ya na-akpụta n'ime ebe a enweghị access road already nekwe ya ife abụ n'akụkụ RCC yard just about few minutes ịbanye na gate Lion Business Park from express nke a bụ access road akawara ọfụ flyover ka ya aga n'elu ya enwe nke esikwa eji ya na mbụ ama breweries ebe a ka enwe the best water na the whole Nigeria spring water onye ka eji wee nwee breweries na okirikiri ya ma akwara afa Mbaka factory ya bụ ebe a ka ọ dị igwuru a na-ebute mmiri the best water so far kedu ife ọzọ aka na-akọ kpọọ n'ekwentị a ka anyị tii gị n'ife a na-eme na-ekwa dị promo ka ọ na-achọ egwu ịkwụ n'obere ụgwọ agbatịarụ gị nke fọ ọnụ ahọ 6 ịkwaba ebe a na-azụ ahịa iji gwa nwaanyị na-akwụ ego gị otu ọbụla ọdịna anyị na-akarị gị along otu ọbụla ọdịna o yekwa anyị na gị na-abụ mme ọ dị flexible and friendly kpọọ n'ekwentị a ka anyị tii gị n'ife a na-eme. Aha m Brother Paul Chigbo anyị na-atụ anya gị ka ọ dị